I don't want to go to one night. I know you money be cheap. I'm going to do some. I think I'm going to put my that one. I don't why I can't that. Maybe they have to go by one. It's not going to happen. We you know, Kuna don't put it. When they make a move, now to make it. So then I will go to the bank. I don't go to my room. Kamu nunggu nih mesu. Aku golongin dulu. Agak komalai. Abu nunggu lagi ni abu. Ini saya pun. Oni muci mana? Ane ba? Nege ba? Oni muci mekan. Nengonya umur dia ba. Anak kau nuna naya. Dari mana dia itu apa? Putan, bisa nih? Putan nu sana. Putan musuh siapa sih? Oh ya, beliau berapa sih lagi? Ya, beliau enggak. Oke, mana cari dia? Oh, jangan kalau aku pulang na, ya. Coba. Oh, nggak ada tuh ya. Lupa. Aku kalau pulang. Ya boleh aku. Ya dulu. Benar mana? Ah, sampai ada agak. Kan mana? Dia pun dong ya. Yang baju. Itu lah gampang dia banget. Oh boy, I don't think
Keep on. Keep on. Boy, Cameroon. Keep on. Unu n'anya anyị afụ na ndị a bụ ugbo ọgba azụ. They are good to go. Ugbo ọgba azụ are ready. We move. Uwe kwa. Ị na-anụ ya? DJ Ice. Kaime guys me because ndị mmadụ pụta side ya. Ndị na side ya. Oh boy. I don't feel it. Keep on. Boy, Cameroon. Keep on. Apart from you see good name. Oye,
Hey! I don't know what's going on. Yes, sir. Hello, thanks for also. Where's the man? Ọmọ ẹ̀kọ́ àzá bọ́ọ̀lù n'etiti. Ihe a na-ekwu ka a na-eme. Ọ na-enwekwa ọṅụ. Ọ na-enwekwa ọṅụ. Awekwala m one. Ụwa chọgbuo onwe ya. Authority concern. Biko mee na ya ka ọ dị ka ihe ụmụ okorobịa na-eme. Ọ na-emesigo nke nganga. Move ọsọ. Atekwa ha. Akwa ikolobịa. Ọkụ ome.
Because on our Paganda man, many today. Ezekiel, Haji and Abrasa. Keep up your Sagua. Because this security on the basic 8th grade. Of Ubo, Nabo. Bonabo, when we Colombia. Ezekiel. Why? Easy. Suffer. Thank you. Agazanka. Yes. And if you do make it up introduction, thank you, UCMC. Na amara na nwoke abago na nwoke dị iche. Nwoke niile bụ nwoke na ibe nke a edizi iche. Ikwu etobo ụtụ. Be responsible for your actions. Good. Okwu ya. Mana edekwa ntado ụtọ etuazi nwaanyị ime. Mana the implication bụ na etuba ime ime gịnị? Ịnụọ ya. Biko Omu Ikolobia anyị ekene unu rinne ndị Ndubisi age grade. Quickly, ka anyị bịa ebe ndị be anyị nọ. Anyị nwere chairman of this occasion. Na ndị anyị ga-akpọpụta ya. O were ochie Uchimma na Omego. Anyị ekene ndị ọzọ wee bido. Onye na-ekwu maka ya bụ Chief Chibike Udefi, the CEO of Authority Concept. Ugbo kwenu. Ugbo na-abọ kwenu. Ugbo na-abọ kwezuonu. Ọ ga-adịrị anyị mma n'aha Jizọs. Biko ọhịa kwuru ka a na-eme. Ọ ihe nna nna anyị ha melụ. Anyị nwa mee ya, so ụmụ anyị mee ya ọ bụghị alụ. Na ebumnobi anyị bụ na ụmụazị anyị n'afọ na-ekwe tata. Na ihe ọma niile ha na-achọ, ọ na-aha gbara ụkwụ na n'ugbo taa. Na ihe ọma niile ha na-achọ, ma ndị na-azụ ahịa, ma ndị na-agụ akwụkwọ, ma ndị na-amụ ọrụ, na Chineke ga-emeziri ha site na mmaju kwuru n'aha Jizọs. Biko anyị ama mgbu oge ebe a. So the MC, biko ihe ọbụla anyị na-eme biko ka anyị mee ya ịchafụ. Because ịma na anyị nọchakwa ihe ya anama dịka dị onye ọ na-agba m izu emecha ka m bịa ọbịa ya ịghọta. So na-akọ ọrụ kwa other people. So biko ihe ọbụla ya eme ka anyị mee ya ịchafụ ka anyị nwee ike imekwa ihe ndị ọzọ. Ugbo kwenu! Ugbo na-abọ kwenu! Ugbo na-abọ kwezuonu!
biko kopụ unu chairman anyị aka kopụ n'aka authority concept onye ọ na-ekwu nwere ihe ọ na-eme nnukwu mmadụ afọ ada atụ egwu wee buru ụzọ ọgaranya chere mba anụ juru aka ndị ọ na-enye mere gịnị anụ na authority nọ n'egwu na ndị ga-ekenebe kịta. There's no protocol here mara ka nkene Onowu. Very important. Onowu bụ onye isi anyị na-eche kemgbe o nwere oche. Onowu anyị bịakwa n'obi gị isi anyị nọ anyị ekwe. Anyị kelere Chukwu na mmemme dị otu a. Ọ ihe dị mma. Ọrụ ihe anyị na-achọ Chukwu. Maka onye bụ nwaanyị na-arịọ Chukwu ka onye ya nwa nye nwoke nye nwaanyị. Mgbe onye nwoke bakwuru nwoke ibie, ọ ihe ọṅụ dịrị anyị ncha. So anyị kelere Chineke na-arịọ ka ụmụaka abanyere anyị taa. Anyị tụrụ ụtọ dụrụ anyị mfe maka anyị ndị na-atụ ụtọ abara ego na ọhịa gburugburu gwara anyị ahụ n'afọ gara aga. So anyị ekele onye ọbụla maka mmemme a. Na-ekelekwa Chukwu maka oge o nyere anyị magburu onwe ya. So udo dịrị anyị nchara aha ji. Eze udo. Odogwu iso n'ihe a na-eme onye gọwa ma ọ gị. Bugro DJ ebe ahụ onye nọ bụ ebe ụmụ nwaanyị na ụmụazị na amara m ije ebe a. Kwụrụ na ọtọ biko na anyị nọchukwu abụrụ ọgbọ. Anyị nọchukwu abụrụ ọgbọ. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ Chukwuọma, anyị ekene gị, anyị enye gị ekene ime ka anyị gbakọọ taa. Ụmụaka anyị abụgo ndị tofutere iso bụrụ ndị okenye n'ugbo. Anyị na-ayọ gị Nna ka ịgọzie ihe, nye ha ogologo ndụ, nye ha amamihe, nye ha akụ na ụba, mee ka ha na onwe ha mara ihe ha banyere. Ekwenye ka ndị iro hụ ha. Ndị iro nọ n'ihu ha nọ n'azụ. Ndị iro nọ n'azụ ha nọ n'ihu. Ha ga-arụta ha ga-eji wome ugbo ka ugbo bụrụ obodo a mara ama. Site taa gawa, ha na onwe ha ga na-erube isi ma nne ha ma nna ha. Ha na onwe ha ga-amụta ụmụ, zụọ ụmụ ha zụọ ha. Anyị na-ayọ gị nke a mee na-achị onye ọbụla bịara ebe a ka ụkwụ o ji bịa ka ọ ga-eji wee na o nwere nsogbu ga-abịa. Anyị na-ayọ nke a n'aha Kraịst onye nwe anyị. Ọjị kedu ndị Ndebisi Ejigred? Edu President in the youth Bonabo. anyị na-ekele afọ Ezudo afọrọ gị Sir Engineer Patrick Agwụ ebe ahụ ị nọ ọ bụrụ na ọ bụrụ na mma gị ọfụma mma afọ gị kwesịrị ịnọ n'iru oche maka ịbụ mentor anyị nọ ebe a. Ya welcome. Jai ọnkụ oge aha anyị dị ekugu Odogwu kenelu m Jaim ana Igbo nwude na-enye nsogbu. Aha ya bụ CY. Daalụnụ Sanik ekenekwa gị. Ekene m gị. Ihe niile anyị na-eme n'ugwu idufuru ụzọ bịa nwere oche gị maka na eme ha biko kọpụ ụnụ Sanik aka. Ọgịma sekretrị ama akpọ gị Utant maka anyị na-arụ sekretrị gị ọfụma. Utant bụ fọma sekretrị OAU ị ga-amanụ maka onye nkụzi ka ebu. Anyị ekene gị. Onowu ekene ndị ọzọ. Saa Chukwu anyị ekene gị na-ekpere ikpere Chineke ga-anụ ya. Zaa gị ekpere zaa anyị nche ekpere n'aha Jizọs. Ọkọnọhịa Odogwu Igwebike a na-ekwu na Igwebike ọkwa anyị nụzuru ebe a niile ọ ya ka eji si Igwebike Ọkọnọhịa ekene gị daalụ. Ogbunigwe ndị Ogbuefi ka a nọ n'iru ndị Ogbuefi. Ogbunigwe a ga-echi Ogbunigwe echichi on Saturday.
ọgwa ngwakwa ndị ugbo na-abụ ọkwa ihe kwu a na-ezo ya ezo ịgwakwa anyị ọnụ Jizọs aka onwe ihe babak mere gị jụọ ya thank you omeghị nakwara azụ High Chief ifere ibe aka ma na n'azụ ifere ibe aka ma ọ nọ n'azụ ọ nọ n'azụ o si nọ n'iru ebe nga na-afịa biko ụmụazị niile nọ n'iru oche unu ga-ejekwa n'azụ maka onwe ka esi eme ihe a na-eme ka anyị na-emere onwe anyị ana m ekene unu ụmụ nwoke na ụmụ nwaanyị onye m ekenere nke ụmụ nwoke ka ibe ejiri mma Thank you. Thank you. African cake. Queen Council nọ here. Ndị echichi na ndị ọgbọ efi nọkwa here. Biko nọ, daalụ. Ụmụaka wetara anyị ọjị. Anyị kelere Chineke. Aka ha ji ụtọ ọjị amakọlatakwa ya. Amen. Chukwu ga na-agọzi ya na-aga n'ihu. Anyị na-akpọnite onye okenye nọ n'etiti anyị bụ ọzọ Edmund ka o buru anyị n'ekpere ọjị. Daalụ. Ọnụ uwe ozugbo biko. Ayọ Chineke. Ayọ Chineke. Chukwuma, anyị na-ekene gị maka ọjị ewetara anyị. Anyị na-asị gị biko bịa ta ọjị a gọzie ya. Gboro ụmụaka mkpa ha. Ka anyị na-ata ọjị a n'ibe gị Chukwu ga-ata na mpi. Gọzie ọjị a, gọzie anyị. Gọzie ụmụaka wetara ọjị a. Mee ka ihe niile ha ga na-eme ka ọ bụrụ ihe dị mma na ọ ga-adabara ha. Anyị na-ayọ nke a n'aha Kraịst onye nwe anyị. Biko ndị BCH grade ka ndị na-emerụ bụ ịwa ịhụ ka a na-eke ọjị anyị asị ọkwa ka apụsị ike ọjị biko maka anyị na-eme ụrọ nkwapụ Chairman Ndubisi bịa nso. Chairman Ndubisi grade kedu ebe ị nọ Jachi. Ọ bụrụ na ha nwere executive mmadụ ịbụ ọzọ sori ozugbo gwa anyị adaghị ha biko okay ọnọwu ga-abịa Chairman Authority Concept unu ga-agbagote mana tupu awa ya bụ ọjị onwe ego a na-erezi maka ọjị a Chairman ogige kwuye ya tupu awa ya bụ ịhụ ịgbagote ebe a anyị enye gị mic the director onwe ihe ị na-edebe eji awụ ya ọ ga-amagbukwa onwe ya mana ọ ga-ekwu okwu tupu anyị awa ya bụ ọdụmana na nwa obere ndị akpọrọ pụta Chairman pụta President in the youth. President in the youth on Eba. Okay. Representative. You are the chairman, we see. Ndubisi age grade. Na amepere na mbawishi. Na pute. Mana yadoba. Maybe the next one. Ihe ono koke ano ya. Ndị be anyị ugbo na-apụ mụ na-afụgo ihe ọha wetara anyị iji gosi na ha kwenyere anyị ugwu were gbakwa mbọ ka ha mee dịka omenala ịwa akwa si wee dị na ịgba anyụ si wee dị biko ya na Onowu ugbo na-apụ with our eldest man nọ here ka ha jide aka ka awa ihu anụnwa then awachasị ya. Okay, and our PG
ka ha ncha ga-ejide aka wute mụ bụ chairman. Then the camera unu ga active so that I na-ejide anyị awa dị ihe. So in the kind of JESUS Jesus anyị awa dị God ndị Ndubisi age grade for the development of Ugbonab. Because anyị nwere anyị ji ọtụtụ ọrụ n'Ugbonab ma security ma our solar light and other things. So biko ihe ọbụla ị ga-eji wee support ha ọ bụrụ ọgbasọ ndị kwu ebe a ma ndị nọkwa n'oche anyị mara ihe ọbụla ị ga-eji wee support ọkụ Ugbonab wee na-aga n'iru wee gbee ndị chitere age grade aja n'ukwu sorry Ndubisi age grade gbee ha aja n'ukwu ha nwee ike ịdị na-eme ọfụma biko anyị ga-anabatakwu ya. So biko na-atụfughị oge what is the okay MC mgbe ndị a mkpọ kịta ESUS Jesus. Thank you. Ndị ụmụakwa retire ndị ga-anọ ebe a bụzi ndị anyị kpọpụtara. So they can mana unu chọkwa ịkwụ ọtọ na-ekiri ha na-eme. You have to stay around. Chairman will be around too. Ugbonab kwenu. Ugbonab kwenu. Mmadụ nọkwa ebe a sị na chairman abụrụ chairman. Mana iji kwado ụmụ nwanne m bụ ndị Ndubisi age grade na iji kwado agamniru Ugbonab ka Ugbonab wee na-aga n'iru a sị na m ga-eji the sum of 100,000. Help now. You got that thing. Okay, Chairman, thank you. 100. Maybe the sum of 20,000 worth of it. I'm going to put it back. Thank you. Steady. I'm forget. My name is Tago Mazi. Thank you. Praise the Lord. I'm going to give the sum of 20,000. Thank you. Hello. Thank you. Onye isi ka nna afọ dịka Christopher anụmanụ. Ndị na-atụ Maka ịnọchi ya. ịmatụ ụgbọ Ka njegoro bụ ofisa nsị nọ mmadụ ka ọ bụ. Thank you. Ndị Ugbonab ekene m unu. Ekene m unu. Nwa ọnụ, zụọ ọnụ, ụmụ unu zụọ n'aha Jizọs. Amen. M ga-eji 30,000 wee sọpọtụ. Ene m unu ihe ọmụ na-eme. Nwa ga-eji sum of 10,000 naira. Kopụ n'aka. Onye isi, ị ka na-eme? Ọzọ. Ugbonab ekene m unu. Anyị ọbụla ga-eme ka aka ha. Aga m ewe the sum of 2,000. Cash. Cash. Thank you. Thank you. Ogbunigwe. Ngwa. Ugbonab daalụ no. Ugboefi. Ugbonab ekene m unu. Ugboefi. Ihe unu na-eme dị mma onye nwanyị ngọzi n'aha Jizọs. Eji m the sum of 30,000 wee na sport. And I could have got the sum of 30 good thousand. Kedu ebe m nọ? Ezudo. Odogwu ka ibu. Ugbonab ekene m unu. Nke onye chiri ya zere. Ihe anyị na-eme kịta bụ ihe dị mma. Ihe nna nna anyị ha mere. Anyị nwa na-eme ya, ọ bụghị arụ. Ihe anyị na-eme bụ ihe a na-emebu eme. And o nweghị ihe ọjọọ dị na ya. Ana m ekele ndị niile kwadoro ihe dị otu a na-eme ya. Ndị niile planụrụ ihe a, otu a si planụ ya. Mana ekpere m bụ na nke ahụ ịtọ na-abịa ga-aka nke a. Ọya ka m na-ekwu. Nzi a si nọ ntwe ihe a na-eme gịnị? Ihe a na-aga. Mara obusi nke ukwu ike eme gịnị? Ma ịhụnahụ ya. Ihe anyị na-ekwu bụ ihe ọbụla anyị wetara ebe a. Ka e were ya dozie Ugbonab. Ihe a na-agụ ha agụ bụsị eze nsi. Mana o nwere ndị ọgụ mana ọgụ ha anyị bụ Ugbonab. Ihe anyị chọrọ bụ ihe dị mma. Obodo anyị developụ onye ọbụla bịara ọ ṅụrịa ụmụaka anyị aṅụrịa biko
ka o siri nwa ga-eji sum of 5,000 wee support Sum of 10,000 wee na-akwado na chi. Thank you. N'afọ Ugbo Nambọ Youth Council, anyị na-asọpọtụ ụmụnna anyị with 20,000 naira. Eka ndị otupe 20 pin. N'afọ Mụnwa Chinedu Okafọ, na-asọpọtụ ya with 5,000 naira. Ndị otupe 5, ego buru ibu. Thank you. Ugboro abụọ rienu. Ugboro abụọ kwezuenu. Tupu m emewe ego maka last 3 years anyị nọkwa around and anyị nọ mgbe ọbụla. Ihe mụnwa na-enye tupu m enyewe ego bụ obere ndụmọdụ. Ụmụazị pụrụ n'akwa ndị bụ isi age grade maka na anyị bịa ebe a kwucha asụ inye ego nweghị ụmụazị ga-amụta. Wee na-ayọ in the next 3 years a ga-emewe another one or the better plan than this one. Ihe nji ekwu ihe a bụ na anakwa m ekwuchitere ndị igwe kansụl mana m nwa na-ekwu otu si dị m n'obi as onye ndị igwe kansụl mewere expect ka anyị organize this program. So ihe nji ekwu ya bụ na anyị emeghe ọfụma. Ihe anyị eji eme ọfụma because na ụmụazị Ndubuisi age grade emekwu ha ọfụma. Anyị apụta ebe a apụta ya n'ụdị dị iche iche. Anyị nwa ndị Ugbo na-abụ enwe aṅụrị. Adị m ekwu maka ịbịa ebe a ṅụ mmanya, adị m ekwu maka ịbịa ebe a rie nri maka onye ọbụla na-eri nri na-aṅụ mmanya na biya. Mana anyị kwesịrị ịdị na-eme ihe ụmụazị ga-eji na-amụta ihe. Next 3 years chibido a na-akụ n'okwu na na-abịa. Ka ọ ya bụ ndị nne na nna mụrụ anyị ha ma na anyị sokwe na-eso otu osikwesị ihe. M ga-asọpọtụ ndị Ndubuisi age grade with the sum of 20,000 naira. N'okwu onye mkpụrụ okwu ikpeazụ ebe a ọ maka ndị na-abalị ekwa kịta ndị ọbụla na-abalị ekwa kịta onye ọbụla nwa ya ga-esozu ekwa next 3 years ebe ọ ga-erejista bụ na aka kansel award ya amara rejista ndị Ndubuisi age grade ekene m unu nke unu dị mma unu mere dị mma. Eji m sum of 10,000 wee na-awa keke a cash a na-akụrịkwa aka 10,000 naira cash. and ihe m ji ekwukwu ya bụ na ndị Ndubuisi na-ata azụ na nke m atara azụ kwụọ ụgwọ cash. Ịma na enwere ike a na-adị ihe eji ego eme ọ bụ nkwa onye kwute na ya na-eweta ego ọ ma eweta ego cash emegbu agbawa ụgwọ. Enwekwe ndị dike ụgwọ nke last 3 years. Akwa sị na ihe anyị na-emere onwe anyị onye ọbụla bụ na-ege na-ekwu ọ ga-agbanwe na ọ ga-abịa mere ihe sọ ya. Anyị nwa ga-eme etu anyị nwere ike ime eme otu gaa anyị rụchara ọrụ na-emezi ihe anyị nwere ike ime. Ịwa ihu a m ga-ewe ya with the sum of 5,000 naira cash. Ugboro abụọ kwenzu ọnụ. Ọ ibe anyị ka anyị nọ. Ihe a na-eme dị anyị mma. Iji kwado ihe a na-eme, anyị ji sum of 50,000 wee kwado ihe a na-eme. Onuru ihe okwu ọ sị na ego one biko ana m ekele Chineke onye mere ụbọchị tata o wee dị otu a. So na-ekelekwe ụmụafọ Ugbo ndị niile si ebe dị iche iche wee nata wee na-aganaize ha anyị wee na-asị Chineke kwụghachi ha mmaji kwuru mmaji n'aha Jizọs. Biko ekwe eziokwu ikwu na ndụmọdụ dụkwa nwere oge mana a sọpọtụrụ m far back so much because o nwere ike ife oge mụ na chairman ha kwuo ebe a o nwere ihe anyị na-agba ofu onye na-emere m iso na nsọ ka o si wee dị nke ahụ bidoro nke a. So ekwesịrị inye ha ezigbote ndụmọdụ nke next 3 years anụ ha ga-abịanụ
true earlier planner is the best. What I go or happy do now. But now, even I want to mellow 90. Don't go God organize than this one. I go to 1990. I can organize than this one. So better we pray like 3 years Gabian. So I'm support with some of 10,000. Thank you. Some answer. Yeah. Seek your support to hand me. Not when I told you for Piao. Naya Kanagi. Ojugo wine. Ojugo. Echamun Acheba line cake. See, Nana. Oh, Ada. We could coupon like 1,000 naira. That is with hey, look wine. 2,000 naira. Hello. Why am not to put a load to us like Jagalamu? Why do we 5,000 naira? We send out for the others. Well, I want some now. After the penny, probably not. I'm giving in came. 2,000 when I support to go to the other. Thank you. 2,000 support. Oh yeah, Madam, I with 3,000 when I support to Joe. Madam Joseph Ude. Madam Joseph Ude. 3,000. I can have your Mrs. Amanum Namako. Okay, more focus. 1,000. Thank you. Thank you. Open at the show, but just open and I'm Thank you. Because I'm glad it's on your 1,000. Mrs. Nkiru Kamado Omada Bia, thank you. How much? 2,000 naira. That's one of them, Maraka. We hear Gadia. Unuma. Woke Gala here. I'm a Meligi. Etiquette precisely. Now, Bonamo, 5,000 naira. Oh, Kotua. Ihe omelbe remind ya ya mana ihe ngwa ya bụrụ ọda refurbish ya afọ ebe nọ bụ na refurbish ile iche na authority ya na-akpọ even na fraud na nkịtị ọhịa m ji gbachi nkịtị ka iwere aka gị na nsọ ha gị biko kopụ na aka ahịa anyị na-emere onwe anyị ezigbo mma ga na nsọ ha gị kawara m ha gị Grace Egbo biko kopụ na aka 400 naira. All man I will go no where for him. I will do whatever. I got you was up there, Marmo, I now support Moaz. But if we have got Moaz boy, it doesn't happen. That one I could remember Haggerty at him. That what happened you see there. You see that Haggerty at him. I never do it was the wedding. I got a unit 2,000 naira. Cash. As in Nora Obuka, Chief Onyalani, Idegafia 1,000 naira. As in Nora Obuka. Thank you. They can see Puna Gana. Oh, Auntie, Dalum. Otoduru Jesse. Here the mother no Boraimbo, your mother Naba, one man no Boraimbo, your mother Naba, Obedana, no Boraimbo, your mother Naba, oh no, Naba, your mother Naba. Praise God. Hallelujah. I'm from Garden 1,000. Oh, you like 2,000 naira, Thank you. Konaka? Mrs. Florence. Why you want to hang 1,000 naira.
Chief Chukwu. Ejike. Ogwefi Senior na Nobe. Yes. What will you do? Just a better. Justice. Oh yeah, I know that. Justice. Bye. Naso. Okay. Senior number 1,000. Thank you, sir. Martin Aji, 1,000. Hey, cancel. Cancel. 1,000. Biko, Joseph Okafo, 1,000. Chief Francis. Senior na Nobe, 1,000. Chief Francis Udefi. Thank you. Nice. Hey. Okay. I can add water. No, but I know what I know. Okay. Thank you. Patrick Denome, 1,000 naira. Secretary. Ubona be ekene m unu. Asị m nke onye chiri ya zelu. Ọ injinia Ndụka Ude. Ụmụnne m ndị nke na-azụ ekwa. Eji m 5,000. Nke m megoro transfer. Wee na-asị na m na-akwado ha. Ekene m unu. Thank you. Some of 2,000 when I could remind the line. All na Israel cash. A which POS sign. Thank you. I just POS. That's what can I answer. Chairman authority, what if you could? Okay, I got you. You don't need to go ahead. Go ahead. Because I POS, eh? Oh, that's true. Okay. I'm making everybody. Governor H.U. Because when I jump on the back on your layaka, H1. What put out my key? 10,000 naira now support my senior governor. Authority consent for this occasion. Auntie? 10,000 naira now support. 1,000 naira. That will go 20,000. Christian can do MC. Afambo Chiboago Keke from Umuago, Nwata Innocent. Yes. I want them cable dollar. Choco, I know can I go give a Italian when I can. Okay, Emmanuel. Also, I had 10,000 when I support the name. I could put the account. Oh, you were Pata. One innocent, okay, yes. I for the Galasso, ice, kind of a tofu in my Dogway Jagonde. Whom I can have a Majugon never.
obi ya dị sarịsarị anyị ga-anabata gị na mmadụ ka ebo o nwere ndị a na-akwụ uru big crash ife ọ ga-enye anyị taa bụ mmeri ọ ga-adị gị na mma emeka mmekọta ya ndị na-abata kịta bụ ndị ụgbọ ọgba azụ a na-akọdịkwa aka dịka nwaji ugo na-ewe oche ya na eko anyị big cash ndị ụgbọ ọgba azụ na-aga ka anyị maka uche azụ akwa na-akụ n'aka na-akụrụ n'aka ọ gịrị ka a na-ekwuru DJ solution akwụnye egwu ka anyị na-mmadụ echi weta ma ndị ji akpara ya echiwe big cash anyị na-asị gị nnọọ nnukwu mmadụ na waka ọtụma match ya gaziela gị ọkụ ọ dị na-akụrụ n'aka kụrụ n'aka mere maka appreciate you ndị niile na-anọ ọrụ biko ụlọ ebezi n'ebe a ha bịara ọrụ ebido ya nwayọ na-akụrụ ụmụ maazị aka na dụba fere na-akụrụ maazị aka biko kụpụrụ aka na ọkụ mere unu gakwuo once na-enye ndị ọzọ efe. Thank you. Daalụ. One more round, big up, and then about ndị ọzọ wede adịrọkwa mma n'anya. One more round. Ndị bụ ọba azụ na abọ ndebesi edge grade 2024. Ndebesi edge grade 2024. Daalụ na ndị ugbo ọgba azụ daalụ. Pụrụ na ebe anwa. Pụrụzianụ. Thank you. Who the last presenter? Last one, good naga. Every anniversary they get job of here and after this one, I'm present. Well, yeah, final round, please. Final round. Big Oluga, style. Any style. Oh, yeah, Thank you. Pull on the side, young one. Even then, come on, also. Phone call from heaven. Nahanya line the next start 14 minutes. Or what? Upper minister. Salute. Corona. Oh, God. Ahead. Oh, God. Wire.
front. Let them make us a big control. And go put you on over. Ikolobia, maybe the minute, and I couldn't back up. What are you talking to me? I can say this not but I'm first front. Thank you. Thank you. Last round the good magazine, because I'm following. Where's the picture? Unabia final round. Yes. Anyị kene ụmụ ome. Anyị kenekwara ndị ugbo agba azụ. Daalụnụ. Onye na akwụrụ ka ebe a na-emetụta. Kedu ebe unu nọ? Final round. Confirm, how this back? Because you want to use the Alright. Biko final round. I never put my two more balls to do the player. Then I'm an echo and so I can do the program in Africa. And I'm not a continue program. But I know don't lose your ball now, go to Kenya chairman finally. we can do about the Diablo. Diablo. The Bazan side here. Because don't cover the Bazan side here. Because I like the side that you put in Diablo side there. Oh, chairman. Oh, chairman. Oh, chairman there. Oh, chairman there. I don't know. I don't remember back then. Oh, chairman. Thank you. Oh, yes, we can talk on stage. Oh, yes, we can on stage. What are you telling me? Oh, yes, we can on stage. Oh, chairman. What are you telling me? What's up over here? You come here. Hey! Thank you. That is my God. I'm going to make it a woman now. I'll talk again. And what is the level? You see. Thank you. Thank you. Wow. This is the strength of the youth. Because first one never asked you. And do well, I don't know what's first madam. Because I got you know. I see nothing. Get nothing. Can I? They are getting to know that I will tell you to be see. When you went, I'm an Okosiade. Man, again, chairman. I can make this opportunity. Mother, if you 1 or 2 persons, I am a chair. My one and then I have like I said, Angela in time, thank you. Because I'm making on your opponent. When they can do this age grade, which in the Okenya in a bar and I complain. Basalo
na unu anaghị elubere ha isi dịka ndị egwu kansụl. Biko, and o mere n'anya mmadụ anụkwa n'ọgụ. Biko nụ, unu mee nganga ka esi eme nganga. Onye chọtagbo unu gbachie nkịtị, biko maka onye merụrụ arụ edo ọkwa sevu, imelọ mmadụ arụ onye merụrụ arụ ọkwa sevu. So biko nụ, ana m ayụ ụlọ ọbụla ahịhịa as the chairman nwunye m that honor, m nchechara mgbagha isi na m anụ na o nwere onye merụrụ arụ. Biko m ga-arụ very very happy. Ugbo kwenu elu ị na-anya ndị nọ ebe a ụmụnne unu bụrụda dị unu anyị ncha bụ ndị Igbo na-abụ anyị agagokwe fati ọtụtụ ndị mmadụ chọrọ egwu ka ọ mere ka ebidogo m aka ebe a nọ ntị thank you nna banye na line ka anyị kwụsị nwantị oge anyị erelizi mana gaa anyị nọ ntị kedu afọ onye ọsọsọ were nwayọ ka anyị bịa onye ọbụla 2 minutes na-ahụ mgbanwe ọrụ nwanyị. Ọka ndụ unu na-aga mmiri unu na-adị nna m unu. Ihe anyị na-eme bụ ihe mmụọ. Kedu abịa a ga-ejikwa egwu a n'ahụ? Ndubisi so na ya bụ ndị mmụọ. Biko anyị ekene unu. Ọtụtụ ndị mmadụ n'ọdụ and ihe anyị ji nata like we said bụ ka anyị nye aka ka ọ dị otu a. Mbosi a ga-eje n'ozugbo rigbo on the charge Uchenna nụ ya so unu ga-ebi. Biko abụ m ebe a n'aha ndị Ugbonabuor Youth Council. Ụkwazị ngwa ụmụ anyị na-akọta okwu onye isi anyị si mbụ unu ka m chọrọ egwu unu. Anyị na-ekele Chineke n'isi unu bụ nke izi si ebe dị iche iche kpọnata unu nye unu ndụ nye unu ume iji bịa gosi anyị onwe unu. Ekele dịrị Chukwu. Nke izizi tata bụ ori izizi unu niile ịgosi anyị na unu etozugo ịbụ dimkpa mana unu abụbeghị okenye. Ọzọ ebe ahụ ka e nwere ishi unu bụ dimkpa na anyị unu afụgo n'ekwa mana o nwere ndị tọrọ unu bụ okenye unu ga na-eluwere isi. Ọzọ bụrụ na ọtọmatikali unu abụgoro ndị youth Ugbonabuor Council. January 3rd unu abịa rejista is free. Ndị ugbo ọgbaazụ enwere ugbo ọgbaazụ Youth Council, go and make sure you register. Ihe ome nwere Youth Council, also go there and register. Gawa meeting mgbe eji kpọọ meeting na ka esi kpọọ meeting. Ọ bụghị ịbatanye elu bụ sọsọ na ịchụ ozugbo kịta ka o so iso n'ihe niile a na-eme. Nke ahụ bụ nke izi. Mgbagha isi unu na-aga ihe o gosiri bụ na unu bụ foot soldiers ugbo nwe. Unu na-aga bandri ugbo niile onwe ka o si ga unu nwa bụ foot soldiers ga-aja defend the aggressions if at all n'oge nwe n'aha Jizọs. Ọzọ bụrụ unu ga-eme meeting. I notice unu adịghị eme meeting. Ọ bụrụ na unu eme meeting ma na ndị na-represent adịghị represent well. Eji nwee rapsis. Unu bụ ndị isi ọma na-agbakọ ego ereziri ebe a today. Ifunu unu bụ ndị isi ọma. So unu should go back to meeting. Drawing board. Project unu ga-agba Ugbonabuor unu ga-eme. Anyị manyekwa unu ego a. Ọ bụghị ego unu. Ihe ọ bụbụ ego Ugbonabuor mana ọ na-ehu unu. So project unu ga-eweta nye ndị Igbo Council erifie ọ bụ na ọ dị good. Go ahead. Ego unu ka ọ bụ. A na-azọ ya azọ. Ọ bụrụ ihe unu ga-ejide eme meeting every year. Ebe a kwụsịrị unu akọntinu ebe ahụ. Agwa m ka na-make sense. Good. Ọ bụrụ ihe unu ga-ejide eme meeting every year. Bụ project ahụ unu ga-eme initiate. Ego a ga-aba na ya. Mana akpọọ meeting unu aza. Meeting ụmụnna unu aga. Meeting ndị Ugbonabuor Development Union unu abịa. Unu esogwekwala
So osi aga ozi chairman president anyị si m kwuru unu Igbo na Youth Council mana on 3rd January anyị na-atụ enyi unu na Civic Center ụbọchị anyị ga-eme meeting unu abịa register it's free it's automatic member ka unu bụ Okay. nke ikpeazụ bụzi ndị nne na nna ka m chọrọ ịgwa na nwa m akarịa bụ aghụghọ ndị a niile nwere ebe ha si pụta bụ nke bụ eziokwu ihe ndụmọdụ nyere ha n'ụlọ ka ha ji pụta ilo ka anyị na-ekwu maka nke next 3 years ebido nkịta akwụrụ anwụ ya onye owu emego statement o megị na-abụghị statement ọ nyere ihe metere n'ikwe nke ịma niile biko onye chọrọ ịkwụnye ụgwọ maka ikwe nkwa ndị a ga-enye ebe a ga-akwụnye ụgwọ bụ na akaụntụ ndị igwe inkansụ ndị na-abata bụ ndị na-apụ ka ha bata nnọkọ akụba aka ọ bụrụkwa otu a ka ha ra o chekwukwara anyị na ọrụ ndị a na-abịa bụ ndị ga-afụ na ihe a na-akpọ ya bụ ndị na-aba n'ekwe omenala na ya ahụ ọ ma na-emezi ọfụma mgbe anyị bakwara n'ekwe egbufere anyị egwu bịanụ gịnị ndị ọya anyị na ndị enyi anyị bịarụba anyị kwenụ daalụnụ DJ ị ga-achọrọ m egwu eji agba mgba ife anyị na-achọ bụ ka ndị mgba ọdịgoredi Uchenna egwu eji agba mgba yusi ndị mgba ọdịgoredi biko ndị na-agbara anyị mgbe unu ga-apụta n'ọgbọ ka anyị kirie ndị mgba anyị kirizi anyị emechie final for today ekele m onye ọbụla ọka bụ Ogene Africa na-ekwu ọkara Igbo ọmụma onye ekwumeleze afọ ahụ onye ka a na-ekwu maka ya ekele m unu rinne UCMC ozugbo DJ please give directives on this thank you dịka anyị na-eche ndị mgba geenụ ntị ndị anyị na-eche abịago bụrụ ndị nke ọzọ thank you nwajugo nne ya ọkwa na ụna ka mmanwụ na-akwado mee ka isi eme kedu onye na-agba mgba enwere m idea kedu onye na-akụ ego ụmụ ego a m na-azụ ekwa kedu onye na-agba mgba ewetago nke m nwere kedu ebe ọ nọ ihe ntụ ebe a ọgọmọbịa nụ saịdị ị ga-apụta n'ụzọ ma ọ bụ na ịbụ ọfịsha kameraman ndị ọzọ kwadobe ọtụmada na-abụ ya onye foto amakwenu onye egwu ka a na-eme nwayọ nwayọ ọ ji ngwere ije ewe ihe emekwanụ ọ nwere tako ndị ahụ ndị nwere elu onye ole onye ebe n'ugbo onye isi akpụ onye isi akpụ bụ azụ
Okay, then I have one. Okay, you're welcome. I said, what to wake up away from? Even if you never I take a go, I know what the book got. What the one I got in a cake. Thank you. Thank you. Okay, yes, I did. Yes, I did. And my bone, I know. Who does I have? Makana shiru baba ọzọ omudego. Mana ya dọọ ka unu gba ọzọ. Ma unu takwa ịgba ọzọ kịta ama m na ọ ga-agbashi ike nwudego. Ị chọrọ ịgba ọzọ? Anyị mkpụnye riri ihe na ihe. Biko ka ọnụ ha aka kụpụ na aka. Ngwa na a na-aka na ahụ ma. Biko, thank you. Announcement mgba. Biko, mgbe a ga-agba na third na field ebe a, a na-agwadara ibe enwe. Original mgba. Yeah, it must go down or I go down. So, ụdị nke mgbalụ agbakwa na third. Ma ọ bụrụ na ịdị opportunity ọ na-ahụghị m n'ezi. So, nke third ọbụkwa ike ịgba mgba iwefute mọzụ niile inwe. Ndị a na-abata bụ Chairman. Ndị na-aba n'ekwa, ndị na-aba aba. By God's grace, I will award any amendment 3 years time and that of an so you can get to work. How do you believe you? I will take a hand out. I'm not making up and now get out, get available. I'm not going to get 100. Omega do carry me cousin. Why? Ay, no. Look at the road. I'm good. And then after Abana Kwabe. No problem. Go on go. Obolo you can go. Aha! Gala ke montana le pass. Nothing about so on e kwa ha na edongo. Aha, so on na e kwa. Ando kita. Ito ba? Ando le dito. Thank you. Ha chọrọ ịkwatu anyị mana nsogbu adịrọ. Obodo abakwen Nigeria kwezuen. Biko anyị ga-akụrụ Jizọs aka maka na eluigwe kwanyekwara anyị ugwu tata. Closing remark. Biko anyị ga-enyechi ya chairman the microphone for his last word before ekpere mmechi ka o kelee ndị niile si mba dị iche iche wee bịa tata makwa ọkwa maka turn of Saturday na-abịa. Mgbara agbakwa kwezuonu. Biko anyị kelere onye ọbụla bịara ebe a. Biko na anyị nọzụ na nchịkọta, anyị nọzụ na mmechi. Biko anyị na-ekele si na onye ọbụla bịa nọnyere anyị tata na mgbe ọ ga-anọ ya analụ n'udo ụkwụ ama mkpọ ya ụkwụ ọ ga-eji na-aga nke ọ jiri bịa n'aha Jizọs. Biko anyị na MC chọọ onye okenye anyị nọ ebe a biko ka o kpere anyị ekpere mmechi. N'ugbo kwenu kwezuo chairman anyị gwara anyị ọ sị anyị ka anyị mechizie na anyị ga-emechikwa n'afọ nna anyị bi n'eluigwe otuto dị n'ọkpa gị ka ọchịchị bịa ka eme uche gị n'ụwa
ka esi eme ya n'eluigwe nye anyị tata ndị nke ụbọchị anyị gbaghara anyị mmehie anyị ga dịka nsi gbaghara ndị mmehie anyị ekwela ka anyị kwe na nranye ma zọpụta anyị na-adị mfe amen. Ekene Maria ijupụta na gracia osebụ anọnyere gị ịdị ngọzi n'etiti ikporo niile ọ dịazị ngọzi nwa afọ gị Jesu. Maria dị asọ nne nke Chukwu ebara ndị ndị ayọ ịta na mana otuto dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Nna anyị ekene gị maka mgbakọ anyị nwere na mgbede a maka ụmụaka anyị. Anyị ekene gị otu isi wee duo anyị n'ime anyị mere na mgbede a. Anyị na-ekwe ebe anyị si. A na-asị ka ihe chedo anyị ka anyị nọrọ ebe anyị na-enwe nsogbu. A na-akpọ ụmụaka anyị ndụmọdụ e nyere na mgbede a ka ha nabata ya ka e wee nwee ike soro okporo ndị mmụọ ha na ndị okenye tọrọ ha ka ọganihu na be anyị ka ha mụta mkpụrụ n'ihe anyị na-eme site aka isi aga nwa n'anya. Thank you. Biko onye ọbụla ọ ga-ana n'udo n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị.